So today is Igbofest, Igbo Day. That's about 13th of August, 2022. And then maybe every second Saturday of every August, every year in Minnesota. Okay, sir. I can't go in. Okay, no go. Can I go in? Get him, man. I didn't know my name. And I got one. Why am I got one? I don't know day. I don't know day. Dial one. Walk away. Walk away. Walk away. I'm looking. Nigga, will on your cabin. Now, can you get a boy? And you get a boy. Ilubele. One I get one kiss away for that. On I got one anya. I got no. Can you find a meta? Come on. Igbofest I am every year. Every year. Come back COVID if you are to buy another 2 years ago. That I'm below queer again. I'm 2021 and 2021. Manchester in the country. Okay, Dial one now. Biden all day. It's lazy. Oh, come on. My nasu see why gala no God liar. Mobu in here to call the one. Umwaka aburofu. Ana asibo. Hana water. When I put a honey in Asia. Asụsụ Igbo nwere ugwu ma bụrụkwa njimara ndị Igbo bụ. Ụmụaka Igbo bi n'ụwa mba dị iche n'iche amaghị etu esi asụ ya ọfụma, ma ụmụaka bi na Naịjirịa ma nkwa etu esi asụ ya. O nwere ọtụtụ uru dị na ịsụ asụsụ abụọ ma ọ bụ karịa. Ịsụ asụsụ abụọ na-enyere aka n'ịgbazi ma inye ndụmọdụ na ịkparịta ụka. Ọ na-enyere aka n'ụfụrụ na-eto eto ma na-enyerekwa aka na ndị na-agụ akwụkwọ. Mgbe ụmụntakịrị ma etu esi asụsụ ọ dị mma, anyị na-akụrụ ha aka. Ma eziokwu bụ na ihe ha ga-amụta karịrị ihe. Nne na nna m na-asụ ụzọ Igbo mgbe ha mụtara m. Igbo ka m bụ ụzọ wa mụta tupu m amụta asụsụ Bekee. Mgbe ọ bụ na anyị Igbo ka anyị na ụmụ nwanne anyị ji akparịta. Ọtụtụ ndị nne na nna bụ ndị ụta dịrị maka na ụmụaka ha na-asụ Igbo, ọkachasị ndị bi na mba ụwa dị iche n'iche. Ụfọdụ ndị Igbo bi n'ala Bekee lụọ echefu omenala ha, na-emezi ka ndị ọcha ya wa adịrọ mma. Thank you, man. Who's a wider? Ah, my is in a way. Thank you, man. Yeah. Together for Chia Deka. Well done, born in Minnesota, only been to Nigeria twice, and can speak Igbo fluently. 1-5. Yeah, so she said Nkwacha. She didn't say Nkwacha. She said Nkwacha. I know somebody who would say Anin instead of Aninik or Anenek. Huh? Or Chiara has it. Achara. So right here, you can do it. You can do it to go. You can do 50. Okay. I'm gonna win. MC. Dial one. At this time, we're going to welcome the mayor to the podium. Also, I'm going to win. Here we are. Welcome back to the park after a few years off. All right. None. So I want to congratulate you on 27 years of Igbofest. Wow, I've been here probably 5 or 6 times myself. But we are thrilled once again that you chose Brooklyn Park to be the place where you celebrate this
amazing event. Yes, girls. So I want to thank North Hennepin Community College as well for continuing to host, and thank you, Dr. Garcia, for your commitment for this event. I know this is a big event. Igbo Women's Day. Saying hi to the ambassador. Oh, yeah, man. Oh, yeah, man. Jisike. Yeah, man. Oh, go wine. Oh, yeah, man. Yes, sir. Oh, yeah, man. Bianca Odumegwu. What do you want to say? Oh, yeah, man. Oh, get it. Down. Doctor, protein. Yes, sir. Ona. Thank you so much. Yes, sir. Thank you, man. Thank you. Attorney Ugo. Thank you so much. After this, right? Hero, Chris Kodara,
See, you embrace masquerade today. How are you? You gonna dance? Oh no. Good job. Good job, huh? Yeah. Yes, sir. Yes, sir. Yeah. Thank you so much. Thank you, and thank you. Wow, United. Canada. Canadian masquerade, are you ready? Why? Canadian masquerade, are you ready? Canadian masquerade. Put your hands together for the Wow United. Hey.
What is easy? Mama to appear in American embassy. Ha, what is easy? Hey. Canada. Canadian sector. Uncomplicated fantasy. That's my boy, my youngest. How you doing? Thank you. Wow. Mom, can you give this to my dad? Okay. If you're not spraying money, could you please do the dance floor so we can see the nice
This one again. I like your Thank you so much. Thank you. Wow, United. Hallelujah. Canadian masquerade, are you ready? Put your hands together for Newa United. Hey, was it easy? Mama to appear in American embassy. Ha, was it easy? Hey. Canada. Excuse me, Timmy. Hey, don't touch, you know. Yeah, that one.
Good job. Chidera. Good job. You wipe your grass in his mouth. Okay, let's go. Let's go, let's go. It's okay. You should get it right. I need somebody to be doing Ambassador Victor, Vincent, yes, sir. We go sing it. Dr. Koro, Kemilo, Engineer Honorable Dr. Koro, unless you're spraying money, once you're done spraying, please step out. Go back, please. Yeah. Osisi na ego Dr. Robert Okoroyana lawyer Natalie Okoro Osisi na ego Oba nwati na ego Dr. Wabuma Asado This is Okoro Odikaza Oga delege mma Dagodo Ebo Yes.
onye ga-abụ. Ada ekwu ekwu. A na-esi na nwata mara onye ga-abụ. Ada ekwu ekwu. Ada ekwu ekwu. Ọya isi afọ kawa okwu. Isi afọ kawa okwu. Igbo dị ụsa. Nke Igbo amaka. Warriors. On the warrior. Innocent no good. I make a lady. Dr. Thomas is my mama. She put it. Why? Hey. Mrs. Natalie, or the Bible. I make a lady. Oh, 50. 50. Yeah. Oh, come on. Oh. Why? I make a lady. Yeah, Dr. Osita. And then oh, come on. We go sing it about it. And I hope. Okay, there's the man. Yeah, I don't know what I need, but I feel like again. Mercy, open that your Jeep. Oh, what do? Doma. Why? Warlord. These are the young warlords. Oh, $69. Get out, Kuma. Yes, sir. Oh, let us go. The city open the first step about the world outside. City open here. How is she doing? What is she doing? Yeah, what? But we are obedient. I like your name. Okay. That's real good. Bro, he got a cut. There was like a cut and Bro was coming. The one that... Who? No, the one that was over I'm actually starting to think this is all like real. It's not like fake. Hey,
Serious. DJ, start it again. I want to. Hey, how many the water? How do you touch about that? Every member of Women, please stay behind. All members of Women, please stay behind. All members of Women, stay behind. Make sure you don't pick their money. You know, bring the water. Hey, thank you so much. Dr. Koro, Osisi Nagego, Ega Hanawa, Dawono bend the water, thank you so much. Dawono Rene, thank you. Thank you so much. Ana yeze. Yeah? Yes, sir. Thank you. God, the water, Dawono Rene. Thank you so much. Hey. Onyeka Osagbe City. Obele nwa na Ipolisa. Yes. So, we waited 3 years for this. 3 years for this. We waited 3 years for this. 3 years. Yeah. When you like that, you please. Yeah. Hey. Hola. How's the next year? How's the 2023? Hey, then the water. Hey, 2022, 2023, Ghana. Hey, thank you very much. I like your makeup. Only trying to get together. Because I got to see about yeah. How's the 2023? Ice. Ancient Kingdom, CEO U&C Investment Limited, na Japan Kena Kono Igbo Amolugo. Chairman, Ebonyi State Association, na Japan no Nile, Udogu. Ubasi Amulu Odogu, Amusi Odogu, Ife di Shenade, Onanugo. Anazazaza,
Olisa bi n'igwe malụ isi ga-echi eze ịnụlụ ya Olisa gọzigo arịrị eri mba asị m Olisa ebuligo arịrị eri mba odegwu kara aka na Japan niile arịrị eri mba odegwu na-eli ego n'uke ego arịrị eri mba Chief Uche Agwụ Jensi Ogbonna arịrị eri mba isi agụ Asian Kingdom Bobo ebe siri bịa arịrị eri mba ọmọlọ seliyo selele ọmọlọ selele selele ọmọlọ selele iyo selele ọmọlọ welele iyo selele ofufe na-enye m aṅụle mmadụ batara ego bụrụ uchi ụmụ ogbenye ndị ụwa na-atụ n'ọnụ iwelu na-enye n'ofe aka Chief Uche Agwụ Jensi Ogbonna arịrị eri mba nke izizi n'Igbo niile eziokwu nọ ndị na-achị oyiye ebele m na-ebele gị odogwu ijebe ejebe ọ ga-abụ n'ije awele ịnaba anaba Chukwu na-ewele ọnọdụ Kuzole buli Igbo abata ụmụ Igbo n'olu n'ogozi elu ịnọ n'ụgbọ olu mee odegwu ka mụ na-akụle egwu odegwu nwere obi salisali ụnọ fugo n'uwe odegwu nwere obi salisali Chief Uche Agwụ odegwu nwere obi salisali odegwu Jensi Ogbonna odegwu nwere obi salisali ịnọ n'ụka mmụ